Certainly, let's create something wonderful together. Some na nwata na mobile agwo bulilo. Ani lo dị na agwa na eburu nwata. Even your So ibe meleme. content Asum na atụchaba woli dị na aji. Onye yi aya nọrọ. Nsi akere wọpụta. I'd like to craft Asum mu kedo ntị. Ma onye chọba ya na-eme ka isi ebili. Isi eziokwu. Asum mama kono onye ọbụla obodo na-atụ egwu. Nwere onye na-atụ egwu. Nsi akere be kpatali. Asum na onye ọbụla na-achụ evi na-akpọ okwu. O jizi ọgwụ evi. O jiri ogbu evi. Nsi anya gwu m okwu na ntị m ụdị. Asum mụ gba mbọ ka m nwee ego. Ha da agbapụrụ nna dị agbapụrụ. Na-arụ ka na katalaba. Nsi anọ ibe meleme. Ọsị m na ama nji maka na nwa ya nwụrụ n'afọ ime kwụsịzị ịda mma. Nsi eziokwu. Ọsị m na ama nji mgbagbu yara ọgwụ. Nsi na ntị m ụdị. Ọsị m na ụzi ya na maka nwa ya na-adị mma ya. Ọ dịzị mmụọ ọnụ. Ọ dị mma mkpanege. Nsi na onye mmemme ka ọ bụ. Ọsị m gere ntị o. Uwe ebuka nke onye ji ya jisie ya ike. Ọsị m na nwata na eme ọtụ karịa inu nna ya tụrụ. Agbaghị ụgwọ nna ya ji. Nsi anọ nke bụ eziokwu. Ọsị m ọ bụ na mma mụrụ na nwa mụrụ na-eme ọnọ karịa ebe a na-eke anụ. Eke ebe ụtụ. Nsi na ibe mmemme ka ọ bụ. Ọsị m gba mbọ ka m dee ude ebili. Na eburu na-ede ude ọma nakwana ka ebili na ebili na nanike. Nsi ya na-ezi okwu. Ọsị m na o nwere tanya chọrọ ka ya kpalị m. Nsi anya kpalị m na ntị m ụdị ya. Ọsị m na nwa mụrụ si n'ugwu ka ya na-akwanyeli nne ya nya ji akpa ya mama. If not na ya mara abịa ya ma na-ezi okwu. Ọsị m kere ihe kpatara ndị mbụ na-egere ji si na nwaanyị irigo enu akwụ bụ alụ. Ọsị m na ọ bụrụ na nwaanyị gbuo akwụ na ọma ncha acha maọbụ na o gbutuo akwụ okoro n'elu kama na nwaanyị eligolo enu ọgọdị ya inwenye anya elu ị na-eni ya anya na maka mgbe a na-adịghị inu sketi na ọtụrụ aza. Nsi anọ ibe mere eme ka ọ bụ. Ọsị m gba mbọ ka m nwe uche na onye ọbụla ụmụnne ya ji aka bụ onye ụmụnne ya ji aka. Nsi ekere okwu a pụtara. Ọsị m na nna dị n'ụlọ egbuzi gị na nke dị n'ilo egburu gị. Nsi na okwu a na-agbagọju m anya. Ọsị m na ozi ya na-abaka m ya ka nzete nwu mbụrụ odogwu. Nsi ekere ebe debe ahụ. Ọsị m na ọ bụ na akpịla egbuzi m na ihe dị n'okoro nwaanyị egbuzi m. Onye bụ na m agbanarị gị ụmụnna dị. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page.